ụwa anyị nwere nze Nwaokolo ndị chiri echichi nọ ya, ndị gbara akwụkwọ jụrụ eju, ndị nwere ego oyibo nne n'ụwa sokwa na ya. Ọ na-enyere ụmụ ogbenye aka, na-ejere obodo ozi. O wee bụrụ ife kwuru ka a na-eme. People's Club odogwu nne n'ụwa igirigi. Igwe bụ isi eze nwa, eze ọbụgo one of ọba nwoke dị mma. Chifu Mike Okonkwo omenini nna tụrụ ugo bụ Nnewi. Chief Mrs. Veronia eze one of dị n'akụkụ anyị dị mma. Chief Muyuji duru omenini fazia. Ụmụ ibe anyị ekene nụ ka anyị nkwanụ mmiri na ọgwụ mmiri dị ngọzi, ka anyị ṅụrụ mmiri ngọzi. Ụmụ ibe anyị ekene ụnụ. Tupu anyị a na-ejegodi, anyị ga-ekene godu eke, kene orie, kene afọ, kene ngwụ, kene ndị mbụ, kene ndị ọkwụ na ndị egede, kene Amadioha bụ isi kwọ nwa. Ndị Igbo, anyị gwabụ ndị Igbo, ya ọkwa ha ndị Igbo ha afọ, ọkwa ha Igbo nke ele mba. Anyị ewe ndị Igbo n'ime mmụọ na eziokwu, ndị kwere n'ihe otu kwuru. Ọ otu nke anyị, nke ihe kwere n'otu anyị kwuru. Anyị gwabụ ndị Igbo, ọkwa ha Igbo ha kasị, mana Igbo nke ụlọ amaghị m ebe otu, mana nke anyị bụ nke ezigbo. Ọka agha obi, egwu ndị ọkara obi ka anyị na-agba ya, sị gị soro anyị na-ezi ozi ọma. Enwere mgbe anyị si gị nye anyị ihe mba, anyị na ozi ọma ka anyị na-ezi, anyị na-agbasa ozi akara aka anyị ka anyị na-achọ. Anyị na-arụ ọrụ edunyere anyị. Ịmara ihe ị ga-emere Igbo nwanne, jee mere ịkwụsị ịkọ asịrị. Ịmara ihe ị ga-emere anị nna gị nwanne, go and do. Ihe ọ bụla ime ị ga-emere obodo gị, jee mere obodo gị, ịkwụsị inye onwe gị nsogbu. Nwa bụ ndị ndozi ọdịnala Igbo anyị nwapụtara fụ na ndị Christianity na-agwọ ndị Igbo ịba. Igbo culture is gone, already gone. Ndị eze na-awa ọjị n'afọ a Jizọs. Ha na-ebido ekpere na Jizọs, close in Jizọs. Ndị eze niile wụ Igbo custodian. Ikwuo maka arụsị n'ala Igbo, ndị ụka ewere mma chụghị. Isi iwe onye omenala achụghị, isi iwe onye ọdịnala achụghị. Ndị ndozi ọdịnala wee na-esi anya sị mba, that we cannot live this way. Ị bụrụ onye Igbo si ga na village unu, mụ na sị ga-abatakwana na a ga-akọ gị ọgwụ. Ndị Igbo na Amerịka ha anaghịzi ana ije na Amerịka. Onye na-anọbeghị ọdụ na Amerịka all 20 years na that is I just come in America for 20 years ka ọ nọbụrụ anabeghị. N'England I just come 15 years, I just come. O nwere ike onwebeghị dị akwụkwọ sef. Ndị ndozi ọdịnala wee nachita ya sị mba, na ihe abụrụ ndụ, na ya ga-esi otu ebi. Ka mmarakwa na onye na-apị mbe biko. Ụmụ ibe, dịka anyị si na-akọ, anyị wụ ndị ndozi ọdịnala wee na-esi anya wee sị na ya agaghị esi otu ebi n'ihe abụrụ ndụ. Onweghị onye Igbo, onweghị ihe na-agwa gị ihe a ngwasịa gị gaa jụba ese. Onweghị onye Igbo na-enweghị atom of fear inside him. Enweghị onye Igbo na-enweghị ụjọ n'ime ya. Ị ga-ajụgodi kedu the source of the ụjọ.
the fundamental of onye Igbo is fear. Create the source of the fear. Our culture is encoded in fear, so that you don't go back there. Because if you want to deprive somebody from something, put it in fear. If you want to destroy anybody or any race in this life, create fear between them. Simple as ABCD. I nwere ike na-eche mbọsị Igbo ga-esi ndị mmadụ agaghị na-azazi afa ndị Igbo. People will continue answering Igbo name. But that thing that makes you onye Igbo is what you fear. Ihe a mere gị onye Igbo ka ị na-atụ ụjọ. Then where is the Igbo then? Where is the Igbo? Ebe ọ bụ na something that makes you Igbo is frightening to you. Kezi ihe mere gị onye Igbo. It's as simple as ABCD. 90% of ndị Igbo kịta today will not be proudly call themselves ndị Igbo by culture or ndị Igbo by religion. No. Call ndị Igbo by identity alone, but ọ chọghị im associate with anything Igbo culture. Ọ chọghị im associate with anything Igbo culture. Even some of them, ịjụọ ya afa ya, ọ sị gị afa ya Emeka Franklin. Ịjụwazi eke mbọsị ndị Igbo zaba English surname, ọ sị gị Emeka Frank. Isi ya ke nke wụ Emeka, ke nke wụ Frank, ọ sị gị afa ya wụ Emeka, afa nna ya Frank. Izisi eke ezi mbọsị ndị Igbo zaba Frank biko asị ya surname. Ọ dịkwa surprise. Ịghọtago ihe niile abụrụkwa adịghị comfortable with the issue a na-akpọ Igbo culture. So anyị nwa bịara ka ụnụ na-egekwe ntị ọfụma, listen very carefully. Anyị nwa bịara idozi ihe anụnwa, and which we are working very very hard to idozi this thing a na-ekwu okwu. And anyị na-afụ the result because mgbe anyị bidoro, anyị bịa na Facebook okwute ka ha na-ama anyị, then throw us stone. But today now, ndị Igbo na-adịzi proud na-ekwuzi ihe gbasara omenala Igbo na ọdịnala Igbo without intimidation, without molestation. That means ọrụ anyị na-aga ọfụma. It's as simple as ABCD. That means ọrụ anyị na-aga ọfụma. Mgbe anyị bidoro ihe a nwanne, who born you? Even your mother will disown you. Mgbe anyị bidoro destiny, so many of us we are disowned by parents. So many of us disowned ha. Why oge eji wee sị publicly ya bụ ọ na-eme ọdịnala Igbo, ọ na-eme omenala Igbo. Hey, arụ eme nwanne, ọ ga-asị gịnị ka akpọ ndị achụpụ na mitin ezinne. Si ị ga-arapụtakwa mmadụ, ị ga-arapụtakwa, a ga-achụpụ ya n'ezinne, chụpụ ya na fada n'ụlọ ụka, chụpụ nna gị na ebe niile, chụpụ ya ihe niile. Asị ha mba, a na-achụpụ njụ chụpụ ụnụ. Si sị ka ntụrụ afọ anyị na mitin ụmụnna. A gwara ha wepụ afa na mitin ụmụnna. A sị nsị ha ọwụ nọ because of ọdịnala, si kachapụ afa na mitin ụmụnna. Ha si ịnwụkwa onwe ha onye ga-eni gị, ntị ya nsogbu adịghị. Ndị ọdịnala ha na-eme ekweghị m. Ọwụ nọ because of our culture na ndị ụka ga-ajụzi ya. Ndị ụka mgbe nwere mgbe ha chọrọ afụrụ anyị n'anya, enwere mgbe ha like bụrụ anyị look at anyị mee omenala anyị, restore our way of life. Ha na-ejizi gị egwu wit na ha nweghị onye ga-akwa gị. Desi na ị ga-apụga na mitin ụmụnna. Nna ka emitin ụmụnna nke na-abụghị maka omenala Igbo, which na ụmụnna a na-eme based on na-abụghị nke indigenous knowledge. Kode ụmụnna bụ ha, ụmụnna bụ oyibo ka Igbo. Mitin ụmụnna ka a na-eme gị threatening na a ga-akachapụ afa gị maka na isi na you want to live a way of your life. The way of your life ka ị chọrọ ibi ndụ dịka onye Igbo, a na-enye gị threatening na a ga-akachapụ afa gị na mitin ụmụnna, na a ga-achụpụ mmụọ ụnụ n'ezi nne n'ụlọ ụka, na a ga-achụpụ mpụ ụnụ na fada n'ụlọ ụka ndị nna. Nwanne, ụka ahụ a ji eyi mmadụ egwu sinsi aha ọ nọ nwere n'ihe a mepere, onwere n'ezigbo ihe anyị mepụtara wit it ị ga-eji eyi mmadụ egwu. Nwa si ha kachapụ, nwanne ha gwa ha anaghị si ha akachapụ, si ha kachapụ ya. Sinsi a na-akachapụbeghị, nwere ihe na-eme, ha kachapụ ya beka.
nke ahụ ọ nọ ebe ahụ ọkwa nke ahụ ọ nọ ebe ahụ ọ bụ ya bụ onye nwa ji mmadụ na sinsi na ala adịghị mma wuru ndị eze. Ala Igbo adịghị mma bụ datin nna agwa ụnụ a sị na ebe nwata na-ebe akwa atụ aka nne ya nọ ya nne ya nọ ya. Ebe ahụ bụ na enwezighị unity because unity is based on conform. Ọwụ na ya conform to the culture enwere ka ị ga-esi enwe unity because ofu ala jikọ unu na chiri efe a sị na bed of the same feathers flies together. So ọ bụrụ na bed ya bụrụ the same feather nna nwanne nwere ihe unu na-akọ. If you like have Igbo union 100 million n'ụwa you can never achieve anything. Gaa na their union meeting I've gone some ihe a na-ekwu bụ onye nwụọ ebuna enwenye nwee ebuna ya onye nụọ nwaanyị atụọrọ ya ego nothing else, nothing like all this ihe nna nna anyị ha mere gbasara nka na ụzụ. How do we establish a place to study them, to elevate them? As in here we represent na that is why you have the meeting at the first place. The meeting ka ihe na-emere the meeting enwere nna nwanne okwu oyibo ka asụrụ ka ihe na-agbakọrọ dịsi nzukọ ka ihe nzukọ ọkwa ya nkụzi na nzukọ the familiar. O nwere reason why onye gbakọ ebe a gịnị ka unu na-agbakọ agbakọ ebe anọdị ebido meeting n'afọ a Jizọs eme mgba read the last meeting Ifeanyị sị na Okeke asị Ifeanyị asị Okeke asị arichara agụcha the reading of the meeting. Next thing enwere onye ọfụ obere ebe a nye ya ego 20 euro ka anyị ji register meeting 20 euro. Next thing gịnị merriment emesịa merriment. Next thing gịnị meeting agwụna na emesịa merriment meeting agwụna na gịnị ka a na-akọzikwara again gwagoro m ka ihe mere na meeting ala ka ihe mere na meeting na ala onye beleti anaghị ego ọkwụ ịghọtago nwanne meeting aga na okwebi a nọ na 4 hours ihe a na-ekwu 4 hours ya gaa na 5 hours ya gaa na emecha isi ebe njebe klọb ṅụọ ọgwụ ogbo ibi na emesịa meeting na ṅụọ ọgwụ ogbo sef onye naba mmanya gburu ya n'ala ịghọtago ọkwa meeting ihe aka ga-emegide afọ agwụ emesịa ya afọ agwụ without any achievement, no single achievement. ịbịazie na-ekwuzi sị na how do we make this thing work? Efu ndị nkịtị a na-akọgheri na-akọ nonsense nwanne ma emeghị this thing na-agwụ ihe ọbụla na-agwụ na ebe a isi from book. I don't take ihe na-ekwu ihe ọbụla any preaching I make here come from nta na akara ndị Igbo. Nta na akara ndị Igbo nta nwata a child and direction. So any of message na preach came from verses of our book. So ọ bụrụ anaghị m ekwu no ọ bụrụ ya ka a na-ekwu ebe ihe a na-ekwu ebe a bụ na basic of fundamental of our problems. Otu anyị ga-esi wee si eme ya anyị apụọ ndụ ka mmadụ enweghịzi ụzọ ọzọ gị nwee meeting 100 million n'ụwa mana New York ma America nwanne imesịa ya rekọdụ ya rekọdụ after some days go and observe the record if na just you are wasting your time. It's as simple as ABC. Ị na-egbu onwe gị oge. Ị gaa na Facebook e nwere thousands of Igbo meeting Igbo groups. Ị gaa that place anọkata ofu onye nwere gị send a condom. Ofu onye nọkata ọsị nwaanyị ụnọ na nkwa dị ụnọ nwunye ụnọ na nkwa dị nwunye ụnọ na-akọgeri ụkwa mmadụ 1 million a na-akọ tu Igbo meeting Igbo group. Gịnị ka a na-akọ dị nonsense. Thousands or even Igbo akọbago Facebook. Ọ ndị Igbo nwezi Facebook now. Thousands of meeting whatever on Facebook without any single direction. And not whatsoever, no single direction. As a people, as a race, we are bigger than this. Anyị dị bigger than this. Enwere onye anyị si abịa soro anyị. Ịghọtago? Mana ihe anyị na-agwa gị bụ to understand your error
ihe ị na-ekwu maka people because ndị be anyị ama makwa difference between themselves and people race. Ịchọ ị gara ekwu maka Emeka, nobody cares. Ịchọ ị na-ekwu maka Ifeanyị, nobody cares. Once you use that name, that is you include me now, you include everybody. Yes, na-ege ntị. Once you include that name Igbo, always for Igbo alone, because you are including people. So you must bring offer to those people ị na-ekwu maka ha. Unless ma ịchọ ị na-ekwuru onwe gị, you Emeka, go Facebook and talk about Emeka, nobody cares. Ị gaa na Facebook talk about Ifeanyị, nobody cares. But otu afa m wụ nọ nso mbụrụ onye Igbo nke akụghị mmiri, achọghị m ịmụ ihe ị na-akọ. Ị bịa mee m include na ị na-ekwu maka Igbo nruo ebe ahụ ọrụta oke ị na-akọ, nwanne iruo m nso aka kwa aka n'anya pịa ngwa gị sị gị na ọ ihe a ka ị ga-eji represent m nwa ihe ị na-akọ. Nwanne naba n'ụlọ ezuo ike, naba n'ụlọ ezuo ike. Ịmara ihe ị ga-ekwu jela hụla, ịmara ihe ị ga-ekwu nwanne, go and sleep. Ịmakwa ihe bụ difference between I and all. Ị kwesịrị ịma enwere ihe dị iche between you and all. Ọwụ because of ndị mmadụ na-ekwu okwu na Facebook without consequence. Na ala bekee, if you use Spanish name to go to somewhere and tell you nwanne abeg arrest. If you give fake illusion based on the name, nwanne meg arrest. It's an image. If you tarnish image of America, nwanne ndị akpara gị aka agwọ gị ezigbo ịba. Nobody cares ma ị chọrọ ime ezigbo ihe ma ị chọghị ime ezigbo ihe. Once you tarnish the image, o nwere consequence. To tarnish our image have consequence. Nwanne ana m agwa unu nke bụ eziokwu. Oh, because na ya adịgo used to iberibe, so ihe ọbụla na-adịzi anyị common. Nwanne, if you cannot project and stand question on Igbo cosmology, nwanne ị nwere right ikwunye. Ị nweghị any right so ever. Don't claim that na iji wee bụrụ onye Igbo, onye gwara gị Igbo onye Igbo, who told you? Ị gafego ihe a na-eme bifo bụrụ onye Igbo. Igbo a na-echi ya echi ka echichi, a na-echi Igbo echi ka echichi. Igbo ka a na-akpọ holy order. For you to be an Igbo man, you must be holy order. Ezigbo mmadụ nyema ihe ichizugo na ndụ. Otu a mmadụ si wee wụrụ mmadụ ichizugo na ndụ before ewuru onye Igbo. Igbo a na-eru eru, a na-eru Igbo eru. Oh, because that's why in Igbo all those things ifuru a na-emecha na nwata, all those things ụcha edebere gị ihe ọgụgụ ị ga-eji wee ma ihe a na-eme. Maybe ọ bụrụ your fault, ọkwa your fault, because a sị na nkịta ma ọ bụ mmadụ nchie nsi ụzọ ọ bata oju ijiji. Ọ bụ ngị nwa because ị na-anya n'anya nwụpụta nabasị ya ọbakwa naanị echi ọpụtakwa, ọbakwa naanị echi ọpụtakwa. So life is about cycle. So ọ bụ ngị nwa ị gaghị asị m nọ nna nna gị debere gị ebe ị nọ. Ọ ngị mere ihe ahụ ngị nwa nchiri nsị ahụ ụzọ, so nsị ahụ nchiri ụzọ ka ị na-azụ ijiji. Amadioha can take any shape. Nature can take any shape. Ị ga-afụ ya, ị ga-afụ nkịta, fụ ngwere, fụ oke, fụ pusu. Ịfụ the shape. Ị na-achọ ịgwa m na ọ bụghị the same sauce ka ha si. Ị na-achọ ịgwa m na sauce agwọ si dị iche from sauce agụ si. Ọ ihe na-achọ ịgwa m na ọ bụghị the same sauce nkịta si ka the same sauce ewu si. Or he chọrọ ịgwa m these things came from the same source. That means Amadioha can command any shape. It's as simple as ABCD. It's as simple as ABCD. So onye ọbụla na-ata afụfụ n'ụwa nwanne, ana m agwụ na ihe everyday is better for you just jeje nwanne jeje chọọ ka ga-esi eme ihe ọma. Ị na-ata ahụhụ jee chọọ ka ihe eme because nature is balancing you. Enweghị mgbe unu na-ekwu na Chukwu kere mmadụ Chukwu, nwee mgbe Chukwu ya eke mmadụ hapụ ọ na-ata ahụhụ, ọ bụghị eziokwu.
is not possible. ka eke a ga-esi amụ mmadụ mụọ ya na Somalia ebe a na-anụ ọgụ? Why na-amụghị onye ahụ na Amerịka? Why na mpa the person agbaghị ọsọ agha jee Amerịka eje mụọ ya? Ọkwa nwere mgbe a na-anụ agha na Biafra, enwere ndị gbara ọsọ na Amerịka amụọ nwa na Amerịka. Why na nna ga-eso ha jee Amerịka mụọ gị na Amerịka ma England mụọ gị na England? Why must you be born in Nigeria? Buhari abịa na-agwa mmadụ ebe why? Enwego ndị chọrọ ịpụ na Nigeria ruo n'epọt ebuchi ya azụ ma enwego ndị gbara lecha ihe niile a nwere ruo n'epọt ebuchi ya azụ. Nwee ndị ji fake paspọtụ ruo n'epọt eburu ha ruo ebe ha na-eje with the fake passport resemblance oyi odi yasef ruo n'epọt oyi dị sef kpam oburu ya nke nwa na onwe gị ji everything original izu ebe a asị gị mba agaghị ebuga ewuo gị narị. Enwere ndị zụgidere ọgwụ n'ụwa azụgide ọgwụ azụta ha 1 naira. Nwee ndị ga-eme one day ofu ihe a zụrụ otu a ihe niile aba. Enwere ndị ga-atụgide akwụkwọ tụgide akwụkwọ ree anị ya na-atụ akwụkwọ ree ihe niile ọ nwere tụọ akwụkwọ onwe ihe ọtụtara. Onye ọ kpọtara from village bịa the first akwụkwọ ọ tụrụ akwụmụgwọ akwụọ ya ụgwọ ọdọdọ ọfụma. So kedizi ọ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma mbara isi adịghị nkọ? E nwere ndị gara Lagos 200 years na Lagos agweghị ya nwe ha na-eme. Onye bịa Lagos one day onweghị nne na Lagos onweghị nna oje na ahịa na goslo ka ọ na-ere ife mara ihe na-eme na si na goslo nwe shop si na shop jebe na nke ndị China ma ndị India na-ebute ahịa from ebute ahịa nke ndị India ọgbaba Dubai from ịgba Dubai ọtụwa ahịa from ịtụwa ahịa ọrụ company. Mana nke nwa nọ Lagos 20 years 50 years nothing. Ị na-achọ ịgwa m na Okeke amaghị akpụ isi ka ọmụma mbara isi? For you, ị nwere ike isi on the village na-eme gị. Yes, ọ dị easy to say hi ndị village egbuo m since m ji wee nụsị ya nwaanyị na nke ndị ọgọ m. Mpa m gwara m na ndị ọgọ m abụghị ezigbo mmadụ na ndị village ha na-eme ntị na aja since m nọchara nwaanyị ahụ enweghịzi ihe m na-eme. Ọ dị ihe ajọ na-achọgharị excuses kama ị ga-asị na gị nwa ka o si na gị nwa na onwe gị that is na ị nọ na nga. Mba, ndị Igbo nwere language a na-akpọ nga. Do you remember that mgbe ndị ochie ndị Igbo enwere prison? Then where get the source of this nga na? Ka ekwe the source of the nga ebe ọ bụ na ndị Igbo enwere prison yard ka ezikwe ihe a na-akpọzikwa na nga ahụ ka ebe nga ahụ si webata ya. Because ndị Igbo believe na cosmology. Ndị Igbo believe in spiritual science. So if these words nwere ihe ha mean, ndị Igbo si dike erighị arịrị na mbara ka ọ ga-ebi. Ụmụ ahịa bụ mbara n'ezi mbara ezi. Onye achụpụrụ achụpụ mbara ezi. Dike erighị arịrị na mbara ka ọ ga-ebi. So all this your reaction nwanne ebe ọ ga-end up na mbara ezi. Si na nso gwara gị. Si na nso gwara gị ihe m na-agwa gị bụ eziokwu. Next 100 million years maybe as na whenever the student is ready the master will appear, and whenever master appear in your mind you will ever regret. So this guy tell me truth 5 years ago, 6 years ago, 10 years ago I refuse, and today is too late for you to turn back. Ị ga-asị na this guy because eziokwu must remain forever and ever. Eziokwu anaghị agbanwe. Eziokwu does not change. Highest you know it late. Ị nwere ike ịmara ya late. But you must know it. Ị ga-amara ya. Ị ma ga-ati ịmara ya echi. Any condition ọ bụla ị nọ n'ụwa there is something cause ya. Eji wee sị gị no condition is permanent. Something must cause it. E nwere ihe kọsụrụ ya. Something kọsụrụ ya. Agwara m ụnụ na nsogbu ndị Igbo 99% I know it. Jaka nna agwaghị ebe nsogbu anyị were sitere na agwaghị. Because all about language of the Igbo is about culture and character of the Igbo. Ọwụ ịsụ asụsụ. Omume bụ the engine
your moto mere mmebi, ị na-achọ panebiti. Nwanne injin gị mebiri emebi, ị na-achọ panebita. Panebita mekanik gị nidiri panebita. Panebita na-akụ gị gwom, na-akụ gị gba. Ihe nidiri electrician ga-aga na your injin moto mara ebe electrical problem si cause of ya. Life and direct. Igbo problem bụ structural problem. Ndị Igbo na-akpọ iwu ala conform, because in your mind there is no separation between you and the creation. There is separation in your body and the creation, but in your mind there is no separation. Your life 100 million years before and 100 million years after remain in the same place. There is no time in that place. In that place, time does not exist. So ọwụ na ihe anaghị agara gị ọfụma today, nwanne ọ bụrụ about this ego mbute bụ ihe ọma. Ihe ahụ fantasy created by people ma ihe to just to distract people, so maka ihe ọjọọ, because to reduce ihe ọjọọ you need the distraction to hook people up, occupy their mind with something. Yeah, science people create ndị nwere uche to occupy people's mind. If lottery a na-agba agba ka ịkpata ego enye gị hope na ị ga-enwe ego, because ị nweghị chance to kpatara ego esetere gị lottery. One day ọ ga-abanye ị ga-agbagide ụwa agwụ ọ naghị abanye. Na nwanne o for one number ọwụ na m nwetara this one na ọwụ na Chelsea fọkụrụ mkpọp nwanne ewepụ na Chelsea fọkụrụ mkpọp banye n'aka m iburi money. Chelsea disappoint be next week again gwa ọ sịkwa na ọwụ na ọwụ Liverpool na Liverpool ihe Liverpool mem last week na Liverpool ọgwụ otu ahụ echerekwa next week pa week ọwụ Tottenham na Tottenham egbuo m nwanne na ihe Tottenham mere m na awepụ Tottenham. Otu a ka ọ ga-esi megide ntiri ego niile na propo gbagide propo gbagide bet Naija na-agba bet Naija. Bidoro ọfụ anyị nọ n'Europe na-agụ na ihe dị na datin. We understand this thing very very well, because here social enwere na-akpọ social science. Enwere ihe a na-akpọ social science. This thing you are dealing with the science, but ichekwa no life. Yeah, science people sit down and draw a diagram and set a system you call life. It's fantasy. Mmadụ nọdịrị anyị otu esi anọ na otu a ndị ọwụ na iwọchị go military ma military na-eje ọgụ, iwọchị aka ha na-esi ese mapụ ebe ha ga-ebu ụzọ aba, ebe ha ga-launch the first attack, ebe ha ga otu a ka esi wee create a society. Every day ha na-monitor gị na that your land ịnọ, the culture and everything. Ha na-monitor ka ebe a ga-eme attack the next. Esi from movie, from egwu, from ball, from this, from that. Na supply because you must be suppressed. The only way to keep you, that is your evil spirit, the only way to dilute it is through these things a na-enye ụnụ. Because enega anya afọ ka ndị Naijiria ga-esi wee ebe ọgaranya ha ezugidego ochi ike agwụ ha, tụgide akwụkwọ ike agwụ ha, agbagide ama ike agwụ ha. Ha mana I need the desire, you must continue looking for that millions. Ha wetara gị bet Naija ebe ahụ ka anọzi wee crush ya everything. So ndị na-ezu ochi we reduce now gbawazie bet Naija, because bet Naija can give you more million than ibu egbe, but ị ga-agbagide nwanne ụwa agwụ, don't worry. Esetigoro gị ihe mere oyo maasị ndị na-atụ akwụkwọ ndị yahoo ha adịgo used to ego mbute na nsogbu adịghị. Bet Naija ọ na-akwụ na line. Ndị na-eme nke a ndị na-azụ ahịa ka mma azụgide ụwa agwụ taa bet Naija, ọresi ahịa ọ na-agba na bet Naija ka o je bet ya. Nwanne ihe destiny na-agba gị social science, simple as ABCD. As long as na ndị Igbo enwere society, because society is based on social science, the way they behave, these things ha ga victim to it. Nwa bekee nwere lottery since ụwa, but why condition their society no ego lọrọ ụfọ ndị nwa na onwe gị all your hope
nwa bekee ọ bụ hope ya. Nwa bekee na-agba maka adịghị ama ama Ọnịcha gwara Obosi. Ngụwa na-agba because of na ị nidiri help, ị nidiri ego, nwere ego. Nwanne ị nweghị ego, i were 1 naira ị nwere enwe je gbaa kalụkalụ. Nna nwanne cheki n'ihe ana. Ị nweghị ego, nwa bekee nwere ego, were 1 naira out of 20 naira gbaa kalụkalụ for 19 naira. Nke gị bụ na ị nweghị dị atọlụ, mmadụ nye gị ego nni, ị chọọ ka ị multiply ya from kalụkalụ. Ọ anya ukwu bụ ihe aha na. Were godi 1 naira aha rie nni, rijuo afọ. Hapụgodi kalụkalụ ahụ. Mba, ị chọrọ ka ime multiply. Nna nwanne, onye na-enweghị ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. Ọ bụ na enweghị ihe idebere, iji were ihe na-edebeghị, ọ bụ anya ukwu ka a na-agba ya. Anya ukwu bụ njọ, ọ bụ ihe ọjọọ. Anya ukwu bụ ihe ọjọọ because ị nweghị datin, kedu ihe ị na-achọrọ ihe ị na-enweghị. Nigeria now na-agba first na this lottery business. Nigeria na-ebu billions of billions. Unu na-ekwu maka pastors. Nigeria na-ebu billions upon billions upon billions every week na this lottery unu na-agba. Ị nweghị ihe ị na-eri, you are dying in hunger, but this lottery business make millions upon millions every weekend. Millions upon millions every weekend. Asok work from church, Asok work from Bet Niger, Asok work from Big Brothers, Asok work from Small Brothers, Asok work from ndị lọlọ na ndị na-echi ọzọ na ndị na-echi echichi. Ihe niile sucking ha dry because in nwere way of life. There is no conformity. Enwere something mere gị ka ewuro mmadụ. Enwere program na run n'ime gị. Ihe ọ bụla agbara gị, simple ihe ọ bụla agbara gị, yes, that is the next destination. Nwanne enwere ya na-akpa antibiotic. Ọwụ na ịnwe antibiotic, any virus ọbụla bere ebe ahụ ọkụrọ ọsị anyị nwoke m si ebe abụọ. Itinye antivirus na your computer, any virus bere that place ọsị ya nwanne nsi ebe abụọ. Ị nweghị antivirus. Any virus ọbụla na-aba that place bụ your system. Any virus ọbụla na ọpụta ha n'ụzọ oge, o tele oge, ọpụta ha n'ọbanye. Ọpụta ha n'ọbanye. No defense system. No, your system enweghị defense. Oge a na-achọgharị n'ebi na-achọ ihe ọbụla na-achọ, including na ya na-achọkwụzi ebe anyị si wee pụta ụwa. Enweghịzi virus fọrọ afọ. Ọnwụ na anyị nwere ike ịchọkwu ebe anyị si wee pụta ụwa, o dozie gị anya na ebe a ka anyị na wee finish the game. Nna nwanne kedị ụwa nke ọnwa isii anụma. Ụwa ọnwa isii ka ị na-achọ ebe isi bịa. Ị na-achọkwa ebe ị na-eje. Jugodo onwe gị, where are you going? Ị na-achọ ebe isi bịa, ebe ka ị na-eje. Jugodo onwe gị kedu ebe ị na-eje. Jụọ onwe gị, where are you going? Ị na-achọ ebe isi bịa, kedu ebe ị na-eje. Ke your destination as a human being, kedu ebe ị na-eje. What is the destiny of every human being? Achọrọ m ịma. Ihe a bụ ihe ị nidere ịjụ, one of all of you. Onye ọbụla na-asị gị ka ebe ndị Igbo si isi ya ka ebe ndị Igbo na-eje. Jụọ ya. Ọnwụ nke aha ka mkpa. That question is more relevant. Achọrọ m ịma ebe anyị na-eje. I want to know where Igbo is going. Ịgwazi na m ebe ndị Igbo si. Gwa m ebe ndị Igbo na-eje. That simple as ABCD. Gwa m ebe ndị Igbo na-eje, ọ ebe ndị Igbo si bịa. Achọghị m ime ebe ndị Igbo si bịa, achọrọ m ebe ndị Igbo na-eje. Ifu ha anaghị nke onye ọbụla n'ọsọ. Iju ha anaghị this one ọsọ eme everywhere. Onye ahụ na-asị gị ebe Igbo si bịa, si ya kedu ebe Igbo na-eje. Ọsọ, ya na ọsọ a na-eme. Life and direct. But mba. Because nwanne onye enweghị ebe ọ na-eje, ọ bakwara n'ezigbo akụkọ. Ọkwa onye ara na-eme ngagịrị. Ọkwa onye ara na-eme ngagịrị. Ọgarasị ebe because onwe ebe ọ na-eje na. So onye niile anyị na-eme na agwa niile anyị na-akpa gosiri na enweghị ebe anyị amaghị ebe anyị na-eje. Anyị ifuru ụzọ na-agaghị. Onye ọnwụ na ifuo n'ụzọ before ịpụta onwe ọ bụla ịpụtara ọ dịghị ka ibe ya. Ọ bụla pụtara dị ka ibe ya. Ị gachakwa ịpụtakwa the same place again na-asị na nwanne ọ ara na-apụsị gị. Yes na because ị na-efu ụzọ. Ifuru ụzọ. That is why we are wandering about roaming street because of na ya enweghị conformed system that conform us to live a certain life that will put us in direction.
anyị enweghị ya. Ọ bụrụ na e nwere nke iji bịa gwa m, anyị enweghị. gaa n'ala Igbo na ụbọchị Sọnde ndị ochichi izu ochi ha ji ụbọchị ụka nwere nọ n'ụlọ, ọ bara n'ụlọ ụka. Ị gaa n'ụlọ ụka ahụ onweghị one single Igbo way of life ị ga-anụ from that church. Agwa gị na St. Peter ji wee zigara ndị Tesaloniki, St. Paul ji wee zigara Rome. Nna nwanne, ebe a nụnwa anyị bidi, so o nweghị ihe ọma na-eme ebe a. Kedu nke nwere na St. Peter zigara Rome? So ka anyị kwarasie ngwongwo anyị naba Tesaloniki, from Tesaloniki to Rome, from Rome to Galatia. Ebe a nụnwa anyị bi, ọ na-esi jekwe mmadụ ozi aha ebe a, biko ka anyị jebe ozi aha from Owerri to Aba. Why a ga-esi wee na-ezidi ozi from Thessaloniki to Galatia? Nna na-ezi ozi ọma, a na-akpọ ya okwuchukwu. A na-ekwu okwuchukwu n'ụlọ ụka ka anyị wee baa uru. A na-agwazi anyị na Thessaloniki na Rome ka anyị ga-esi wee bazi uru. Kezi ebe datin wee ma affect. Na Jizọs gwara ụmụazụ ya na Jerusalem. Kedu kwene ka this thing ga-esi eme anyị affect spiritually and otherwise? How can this thing affect? Because anyị gara ịnụ ozi ọma n'ụlọ ụka. Accordingly, anyị kwesịrị ịnụ na eze ji na eze ala gwara eze ọba na ọ bụrụ na o ruo n'ọba ọ ga-afụ Ifeanyị Okeke, na Ifeanyị Okeke megidere ihe ọma, ọba wee bụrụ ihe eji ama atụta. Nwatakịrị ahụ ga-asị ehe, nna nwanne, aga m ala ike dị ka eze ọba. Eze ọba gburu amụma siri n'eluigwe, aga m ala ike dị ka eze ọba. Isi gịnị? Eze ọba, aga m ala ike dị ka ya. Mana igwe ya na St. Michael nọ na Tesaloniki, onye enweghị visa, nwere international passport. Onye na-agba enweghị international passport, isi ya na Tesaloniki na Galatia na Jona ji wee cross mmiri nwa, azụ ji wee rie ya ebe nwa. Nne ịkọsi ya datin, onye ahụ si ebe ahụ pụọ je na nke ndị akwụna si ha nye star. O si ebe ahụ pụta oje na nke ndị akwụna straight si nye star ka ọ ṅụọ wee butuo isi because ihe mgbe ya n'isi virus. O chekata dị tin ọ maghị ebe ọ ga-esi wee bido chebe ya echebe. O chee ka ebe a na-akpọ Tesaloniki ọmaha nọ. O chee ka ebe a na-akpọ Galatia ọmaghị. Ọ bụ Jona ọmaghị. Ọkwa okwuchukwu, ihe a bụ ihe unu spendịrị 3 hours mmadụ na-akọrọ ya. 3 hours na-achọ na 3 hours mmadụ ka unu na-akọrọ ya destiny. Ịkọsịara ya osi ebe ahụ pụta direct nke mmadụ nsachi biko nye m nkwụ ọcha, nye m kaikai, in fact nye m kaikai ka m ṅụọ. Because o nweghị ebe data na ịgwara ya si wee ma affect na his spiritual knowledge development, spiritual growth. Data na ịgwara ya enweghị anything or add to his or her spiritual growth. So o si ebe ahụ pụta ihe ọjọọ a na-agụ ya agụ ome. It's as simple as ABC. Mana ọ bụrụ na ị gwara ya si ya na hey nwanne, na enwere onye a na-akpọ osu igwe, na osu igwe bụ ofu onye bi na Abia steeti ebe a na-akpọ Abia, na osu igwe anụnwa bụ ije ha na nke ye dismanụ gwasị ya gị okwu, ị na-ana ya adị, ị ga-echegide uche chi efu. Ọ sị gị isi ebe ahụ pụta, o nwere ebe ị ga-eme ị na-aga na enwere mma na-akpọ osu ala na this man. Ị gaa na village ha, the whole family na village ha, all this man wetere ọnya nwa gosiri ndị mmadụ ka esi aka ugbo na Owerri niile na osu ala. Ọnya nwa bụ ndị gwara mmadụ ka esi aka ugbo. Ị na-ezi ozi ọma based on practical something ndị mmadụ na witness in their land, because ị na-agbara ha datin how to help develop the land. Ọ bụ ihe na-agbara ha dị ozi ọma fọ. Ọ bụrụ na ọ bụghị ya ka ihe na-agbara ha ya fọ. Gịnị ka ị na-agbara ha dị ozi ma ọ bụ na onweghị ihe ọ nwere ime with their own mind? Kedu ihe a na-agwara ha dị ozi ọma ọ bụ na enwere ihe data ozi ọma ga-emere ha na their mind? Nwere ije n'ụlọ ụka, o nwere ndị ọwụ ndị na-akụsa egwu, ije ebe ahụ ije na sabat bandị bụ mmalite ekpere kụrụ kpọrọkpọrọ gaba mmụọ nsọ dagidegaba ụka m
kọrọ kpọrọkpọrọ gaba mmụọ nsọ dagide gaba ụka m bụrọda agba mụ n'ala mee ma otu ọ sọrọ gị a ga-esi n'ụtụ kwugide egwu kwugide egwu kwugide egwu akụsi egwu anaba ihe anyị bịara ihe a ka anyị bịara nwanne ihe ahụ unu na-akpọ ikpere chi bụ ikpe ire ọ bụ ikpe ire ịghọtago ikpe ire simple as ABCD. It's a place of judgment. That's why they call it house of God. It's a place of judgment based on Igbo language. Ikpe ire ekpere ikpere ala ikpe ire ala. It's as simple as that. It has conform with the element of nature. To conform with the element of nature. Judgment. It's as simple as that. So ihe ahụ unu na-agada place with teachings to teach you how to conform to this structure of where you belong, where you are, nothing more, nothing else. So all that the teaching a na-enye gị that place, I combine it with this thing, onwere uru ọbara. It's useless, it's meaningless, because ị gaghị ekwe oturu m the Bible, the whole name si nọ na the Bible abụghị Igbo name, the whole places in the Bible abụghị Igbo land. Then kedikwenụ ka ebe destiny, how can destiny help us? A sị gị na go to their land, pillage, go to Canaan, kill everybody in Canaan, take all their property, destroy their gods. Nwanne iwe onye Canaan. Ebe bụ Canaan. This ndị ụka came to Igbo land, go to shrine, destroy our shrines. Sị gị na Bible gwara ha. Ana Igbo bụ Canaan. Ana Igbo bụ Canaan. Ọkwasị ọ na Middle East ka Canaan. Ịma ebe Canaan dị. Go to Canaan and destroy their idol na. Ọkwa ihe agwa gị nọ na Canaan ka idol nọ. Asị gị nọ na Ana Igbo ka onwe mgbe Bible sị gị nọ na Ana Igbo ka ọ nọ. Then what are you doing? You are destroying your own father's artifact. N'ọnụ ihe edere na Bible. Asị gị nọ na Canaan, n'ime obodo Canaan, n'ime obodo Canaan, ije n'ime obodo Canaan enweghị onye dị nsọ dị n'anya. Ọwụ na obodo Canaan bụ Ana Igbo. Ka na obodo Canaan jee chọwanụ ha. Ibe na-emebisiri mmadụ obodo ebe si na-eje gị na-eje. Ị nwere eni nwanne ihe niile ahụ ị na-ekwu ebe ahụ, simple one single question m ga-ajụ gị. N'ime Bible ahụ, gwa m one single Igbo name based on education of our Igbo children. Ajụjụ ka m jụrụ gị. One single, because it's education, knowledge about their own creator. To start with, the creator in the Bible is not Igbo name. So that means ọ gaghị abụ Igbo creator to start with. Ọwụ na the name abụrụ Igbo name, that means ọ bụrụ creator of the Igbo. Number one. Number two, the places edere that mere, whether ma o mere ha ma o mere ha, you are not included. Because e nwere ndị akpọrọ afa specifically, ha kpọrọ mmadụ afa. Ha kpọrọ Moses, kpọọ Jonah, kpọọ Jizọs, kpọọ ndị otu ya, kpọọ apostles, kpọọ Joshua. E nwere onye n'ime ha bụ Igbo name. Ajụjụ ka m na-ajụ unu. Ọwụ na enweghị, then how can destiny be your Sunday school? Kedu ka destiny ga-esi abụ teachings for our children to understand who the creator is? Nwanne, a na-amụ aka ekpe na nka. Anaghị amụ aka ekpe na nka. So n'ime Baịbụl ahụ enwere ebe ifuru edere nka na ụzụ ebe ahụ. Bụtụ na nta na akara enwere ebe edere nka na ụzụ. Enwere ebe edere nka na ụzụ na nta na akara n'ime. So iru ebe ahụ edere nka na ụzụ, egosi ya ịmara ihe a na-akọ. Na Baịbụl ahụ kedu ebe edere nka na ụzụ? N'ebe enweghị ebe edere nka na ụzụ dị. So because nka na ụzụ is part of religious book.
nka na ụzụ is a part of religious book, but na Bible ọdụrọ, mana na nke nta na akara Igbo ọ dị ya. So onweghị mgbe ị ga-ejinwu those books develop your land, ọdụrọ possible, because the book ndị dere ya ọghọtara ya and ha ji develop onwe ha. They still tomorrow they still use it to develop their land till tomorrow ha na-use mmadụ ihe na nkọ dị. So ị gaghị use gị for 100 and something years na Igbo ọwọkụrụ. Ihe ị na-enwekwu more enemy, more criminals, more evil, multiplying. Ị gaghị asị m na asị because you are the witness, you will living witness. Sọsọ ihe unu ma bụ every Sunday unu na-agba n'ụlọ ụka, but ị naghị cheki that is no study of your land. How did this land came from grass to grass? Kedu ihe mere the Igbo land fell into the pit of hell? Why you lost the war? I told you. Ka anyị merie Hausa ndị na-amara Chukwu, tigbuo ha, zọgbuo ha, ona ichicha plate n'aka na-aga ịnụ ọgụ with ndị na-ekpe Muslim. Ha winri gị. That means to show you that your God you carry is the enemy of the land. Why they lost? Agwara gị ihe mere ha ji lost what the war is because you fought the war under Christianity. That's why you lost. Yes, because the system institution ahụ unu adịghị open. There is grudges before the war and there is grudges after the war. Even with those ndị mba mmiri ahụ, ha bucha ihe n'obi. Ndị Igbo bụ ihe n'obi, ndị mba mmiri bụ ihe n'obi, ha niile bucha ihe n'obi na-eche ọwụ na enwetazie Biafra aha ka agwọ onwe ha ịba. And the system was founded against the indigenous ideology. All those things made that in our work, but the spirit of the land said no, I can't take it. This land belongs to me. There is no how I can get a land and a crown nonsense be here. Na crown nonsense. No. And that is why it never work. Until you come, America say in God we trust. They have a system. Even in the Ugwu, they follow the system. They have a system and they follow the system. Na ana Igbo, these people kọsịkwa akọsị ya na ha na-eje ụka. Isi waa ya ojebe na nke dibịa. Ka ihe ndị a na-akọdị. Ọ gaa na village ọsị azụtara poison n'ụkwụ, ọ na-aga na nke dibịa. Why na ije ha n'ụlọ ụka gakpe dị ekpere? Why na ije ha ụlọ ọgwụ? Why iji aga na nke dibịa? Ma ihe nji wee jụọ dịsị ajụjụ. Ihe nji wee jụọ dịsị ajụjụ ahụ na in America there is a belief, in Europe there is a belief. So onye ahụ na-adịghị ọ gaa ụlọ ọgwụ, onye chọrọ ịgba akwụkwọ ọ gaa n'ụlọ ụka. So enwere ihe ọbụla ị ga-emechi ime, ị gaa to some places, but na ala Igbo onweghị, ha na-ekpokọta ihe niile ọnụ, ha amaghị ihe ha na-akpọ foundation. Nna gị mere Amadioha as a foundation, which is justice. The foundation, that's what they call Osu system. Osu system means judicial system. Osu system means judicial system of governance. That is what Europeans use. That is what Osu system means. Nothing more, nothing less. Justice, justice, justice. But no, you refuse justice and you want justice to be accord to you. It's a system of justice in Nagidebe, but you want justice to accord to you. How? That means if Reuben Sobogis,
the land was found mbọsị ọbụla America pụrụ from the preamble of the Constitution. America fell. Tinamo gwara gị any day Europeans move away from judicial system of government, Europe will crumble. Tinamo sina nso gwara gị any day Europeans move away from judicial system of government, European crumbles. Any day America move away from the preamble of the American Constitution, American fell that day. Tinamo gwara gị any day Igbo people leave that judicial system of Amadioha, that Osu cast out system, that from that day Igbo land fell. Oh, that no na Osu na that is not the case. That is nonsense. That is nonsense. Ya bụ okwu ụmụazị, okwu ndị ụka. O nwere na a system. System is not individual. System judicial mean judgment. Imagine na judicial mean judgment. So imagine now big Osu system founded that system in about judicial system. Imagine. Kedu ihe a na-ewere mmadụ na prison? What is that? Ke ihe a na-etiri mmadụ na prison to balance ihe ọjọọ onye ahụ mere. Imagine no ihe ọ pụtara. Justice. Justice. Imagine. Hey, a na-akpọ ha Osu because unu na-eje ụka, ị na-eje ụka, ị naghị eche uche ọfụma. Ị na-eju you are a Christian. Christians ndị ụka na-emebi ha isi, ụka na-eme ha mental unstable, mental disorder. That's why you say nonsense. Osu nka rubbish. Nonsensical nonsense. Osu means judge. Ọkwa ị na-asụ nri, ị na-asụ akwa. Ịsụ akwa to wash the cloth, remove the dirt from the cloth. Ị na-asụ nri n'ikwe, ị na-esu ọkpọ. Is to judge, to balance it. Ọ bụ ihe ọ bụ. Ọ bụghị about ịchụpụ mmadụ ma ịhapụ mmadụ. A system where you must conform to the system or you will be punished. That is natural principle. You must be punished. Whether me I punish you, but justice must prevail. That is the system of life. That is natural law. All because of no ndị Igbo nwere ọrụ arụ. Na ọ bụrụ about ịchụpụ mmadụ ma ịhapụ mmadụ. That is nonsense. Ọ bụrụ about ịchụpụ mmadụ na ịhapụ mmadụ. That is okwu ụmụazị. Ndị nọ na prison na ala bekee kedu ebe ha nọ? Ọ na ya dị ha, ọ na be nna nna ha. Ọwụ nọ datịrị ị na-ekwe ịchụpụ mmadụ. Ndị agha nọ na prison ha ọ nọ na be nne na nna ha. Ajụjụ ka nna ajụ. America nwere ihe na-akpọ death penalty. Death penalty. All of you run into America every day. Ị chọrọ ije America every day by the want to go America. America nwere death penalty ịma gị. Thailand nwere death penalty. Ha ka ha nkụ. All the whole Asia niile 99% of Asia nwere death penalty. A na-egbu mmadụ. Ime ha ji egbu oge. Asia nwere death penalty 90% of Asia. Akwụ ọgwụ ụdọ ka ọtụọ gị isi. Even America. A na-atụ mmadụ life imprisonment in America. Ị ga na-agwa m maka osu cast out. Ị ma ya metal casting. Metal casting to refine. Casting is to refine something. Cast to refine something. Mmadụ ya na-akpọ cast. Cast mean to refine. Refine something, to refine something, to renew something. That is judgment. To balance it. A na-aga ogeri osu ndị nna nna kpọrọ mmadụ osu. The same thing asị arụsị asị ha arụsị asị ya. To born again or arụsị. To born again arụsị is to born again. Rebirth. Ilo ụwa. Ịma ha na ebe a mụnwa bụ ụwa. Ịma ha na ebe a ka e nwere emotion. Ịma ha na all the whole evil niile nọ ebe a ka o si. Ịma gị. Don't you know? Nọ ebe a ka arụsị. Ịma gị na ebe a ka arụsị. Ịma gị na ebe a ka o si. Ịma gị na ebe a ka o si. Ịma ha na eletrik ahụ ị na-afụ. All those nonsense ị na-afụ. Your behavior, arm robber, ihe niile na ebe a ka o si. Na ebe a ka ọ ga-agwụ. Na ntụka ịbụ ntụka ya na-achị. Ịma gị. Ịma gị na aja na ka a na-ekwu okwu. Sacrifice. Aja na sacrifice. Ịma gị.
Sacrifice is memory, to keep a memory. Imagine no memory can keep here. Imagine the only way your body form is to keep a memory, to create a memory. And that here in a now to beget a memory. Imagine. Nan doing a will just beget a memory. Imagine. Ndị be anyị need proper education. Every day you go to class and spend 4 hours at least minimum. Every day by day go to classroom and spend 4 hours minimum. At least after 2 years he become human being. At least minimum. After 2 years he come back as a human being. Based on Igbo cosmology, Igbo conformation. Conform to be an Igbo man every day 4 hours minimum. Set you up as an Igbo man to understand and live a life of Igbo man, the higher man. Igbo man is the higher man. To be an Igbo is to become a higher human being. Imagine. You can't have only Igbo onye nkịtị. Ọ dịghị possible. You cannot be only Igbo amụrụ onye nkịtị. Ọ dịghị possible. It's not impossible. Not possible. It's impossible. So to be only Igbo is a privilege and you must live as such. Igbo is a privilege and you must live as such, not a right. It's a privilege. If you claim right to be an Igbo man, you'll be suffering and you cannot know your solution. You cannot have an age and you can't know your solution because of Mweru Apua. That's why Igbo have everything in two, above and below. Enunana, Makandi Akepe, Isi, Aodu. It. That is how Igbo live. Ọka Igbo si wee dị. And either na ị na-eri uru onye na-ata ahụhụ, either you are suffering or you are laughing. And if you understand Igbo, you become a good Igbo. If you don't understand Igbo, you become anụ, you become mmanụ for ndị na-eri ji. A na-eri ji na-esuru mmanụ. A na-esuru ya na mmanụ. Ọ ya bụ ji na mmanụ ahụ a na-eri na. Anyị suru ji na mmanụ, ịwụrụ mmanụ, anyị were na-esuru gị na-eri. Ịghọtago? Ịfụ gị isu aha na ọ batakwa na ndị again isu George. Ịwụrụ George ya, ịwụrụzie mmanụ a na-esuru gị na-eri. It's as simple as that. Nwanne, ụwa abụghị ihe ahụ nche. For you to understand, you must be lectured, you must be nurtured, you must be nurse. A ga-anọsụ ga-anọsụ ndị Igbo ji wekpọ nne na nna. Nne na nna abụrụ papa na mama. Nne na nna awụrụ papa na mama maka ọ na papa na mama ka ihe nwanne na-eme dị nwanne to watch over you, watch my back, your brother's keeper, be your brother's keeper. Ndị Igbo ji wesị gị ine ọmụgo to bear witness, thou shall not bear false witness against thy brother. Ọmụgo ahụ ọ na-eji ime ka o jee bear witness na nwa ya ahụ amụgo nwa. You got to go ọmụgo ine ọmụgo nwa. Yes. So ya na-achọ ịgwa gị in essence wụ na don't bear false witness because ị gazi ebe ahụ ọwụ na ọmụgo ị confirm ọ na ọmụgo. You shall not bear false witness against your brother. You got to go. But you do all those things. You bear false witness. Ịgba amasị gbagide mmadụ ibe gị. A brother's keeper, you cannot. You sell your brother instead of being your brother's keeper. You violated all the law we make for the justice to prevail in the land. You violated all of them. And you come back to cry for me. You come back and tell me why you are crying and this and that. How can I get manage no get away before change? Because you are heading to destruction. A na-akwọ mmadụ akwọ. Ịmara na igwe. Ịmakwa ihe igwe n'ọnụ Igbo. Igwe bicycle. Gịnị bicycle? Bicycle something ihe na-anya from back. Chain n'anya the bicycle. Chain bụ igwe bụ chain. N'ọnụ Igbo ihe na bicycle bụ igwe. Igwe bụ igwe ihe to grind something from back, pushing something from up. So nwanne ọ bụrụ na ịma ihe a na-akpọ ikpu mmọnwụ bụ onye agha nọ n'ime mmọnwụ na-afụ ndị mmadụ ma onye nọ n'outside anaghị afụ ya mkpụrụ mmọnwụ. So ọ bụrụ na ị na-anya gị na mirror ịfụ na mmọnwụ ka ịhụ, ị bịa n'ezie anya fụ na anya ha nọ n'ime gị nwere waya si wee baa somewhere else. You got to go. So that means actually na anya ahụ ị na-ekwu na ọ bụ ngụ nwe na ọ bụghị ngụ nwe, you are just to driver ị na-anya moto. So ọ bụ ngụ ka ọ dịzire
how to prevail nwanne. Ngwa ka ọ dịziri. Ọwụ na ịmata ihe life ga-amara gị mma, mana ọwụ na ịmaghị ihe nwanne ịtasị afụfụ. Job, ị ga-atakarị Job na afụfụ. Ọwụ na ịmaghị ihe, ịmara ihe wụ ịma wisdom, ịmana ife wụ wisdom. Ịma ife na ọnụ Igbo wisdom. Ịma ihe to understand, ịma ihe. Ọwụ na ịmaghị ihe nwanne ị ga-atakarị Job na afụfụ sị na m gwara gị ịtasị afụfụ n'ụwa. You regret why you came to the life at the first place. Sị na nso gwara gị. All those things unu na-eme, unu na-akụ, ị na-ata ahụhụ, ị gaa na nke dibịa, ama m ihe na-eme ọ naghị aga this and that. All those things are fantasy. O gosiri na ị mara ihe na iwe child. It shows that you are a child. Ị ka na-asa arụ n'afọ ịghọtaba ihe a na-agụ. That's why m ji sị na anyị need a proper education. Ọ bụrụ na ya agaghị eme nwunye na ahụ, ọwụ na ya enweghị information to do it, but at least ịgba na ịkpụrụ mkpi na-eje ahịa, ọ na-esi ọnwụ ya ka eji okpo ya mkpi. Ọ gbara mkpi because ọ gbara mkpi. Ịkpụrụ mkpi na-eje ahịa, ọ na-esi ọnwụ because na ọ gbara mkpi. That is why all those things na-agwụ na ya etibeghị into consideration, because ị naghị eti cap before the horse. Ị ga-ebugodo ụzọ kuluo mmiri dị ọkụ before iwe ma ya aka. Ọ na ọ bụghị ya ọhụụ ọkụ n'aka. Ndị ahụ ịkpọ iche na mmadụ ka ịkpọ ha pụọ n'ụzọ, ha sị gị rituo ka ha nyara dị moto. Ị ga-eme gịnị? Nwere ike ha dị 20 dị 1. Ị ga-asị ha agaghị anya, and ị hapụ ya ọnya dị moto ahụ bụrụ dị moto banye n'ime ọhịa, nwa accident, onye ọbụla nwụ. So anyị ga-enwe a system of conformed education exactly based on this information a na-ekwu maka ya. Because nwanne ị gaa na classroom, the only thing ị na-aga na school eme to record those things so that mbọsị exam ị na-edezi ede without the textbook. So without you, these things you got them like akwụkwọ every day by day. That's why they go to church every Sunday, because it's a classroom. Mana the problem not that place. Ha na-agba ha something men na Rome. They are giving them nonsense memory. Na-enweghị uru ọ ga-abara ha n'ala Igbo. Kedu uru ọ ga-abara gị n'ala Igbo na somebody say from Jerusalem go to Thessaloniki, from Thessaloniki go to Malachi, from Malachi go to Galicia. Wegodi m uru that nwere ike ịbara gị n'ala Igbo. Asị onye Igbo, kedu uru ọ ga-abara gị na Shadrach, Meshach and Abednego is in Thessaloniki? Kedu uru ọ ga-abara gị na asị na Igbo man? Kam Shadrach, Meshach and Abednego, Shadrach, Meshach and Abednego. Kedu uru ọ ga-abara gị? Shadrach, Meshach and Abednego. It's as simple as all those things. They are useless for the Igbo land. Maybe for personal understanding might be useful, but culturally you know, in the West you can know them because the system in the West makes up the book. So what? But ọgwụkwanụ nke a n'Igbo every Sunday, you kwesịrị ị na-eme every Sunday ihe anụnwa anyị na-ekwu. Ọ na anyị nwee, which is our intention na be anyị, have a place to teach every Sunday. Nwanne nye Igbo 10 years. First 5 years, the second 5 years Igbo aghọ Japan. In our land, teach these things in our land for 5 good years. Second 5 years and Igbo go Japan, because ihe onye nkuzi na-arụ will to teach, and the student will come and prove ihe ha mụtara from onye nkuzi ahụ. Simple as ABCD. It's as simple as ABCD. Nwanne anyị pịa destiny Igbo anụ anyị na-ekwu, anyị pịa ya 5 years na ana Igbo. Nwanne ana Igbo aghọ Japan. Ndị be anyị like information. They lack proper system of life. They lack understanding. Ana m ahụ nke bụ eziokwu kọmentị pụta tam ka ntụrụ etụrụ m na be anyị, etụrụ m be anyị teo jee nta, achọrọ m nta jee nri ewu
nri egwu n'ime ọhịa, gbuo azụ, kwee ọnya. Nwanne ebiri m that is gwogwo, na-egwu gwogwo, ebiri m gwogwo, agbara m okoko mmiri, enwe ihe na-eme, gwuo egwu ọnwa, ọ dị hote na a na-eme eme. Nwanne anyị nwa that is ikeketa orie gwogwo. Gịnị ka a na-akọrọ ihe? So the problem in our land bụ na enweghị conformed system, enweghị conformed system. That's why ụmụazị anyị ji wee ghasara. Mgbe anyị pere mpe, onweghị na village anyị na-enweghị ewu, onweghị na village anyị na-enweghị ọkụkọ, onweghị na village anyị na-enweghị ugbo, na-enweghị mbụbọ ebe ọ na-akọ ji, ọ na-akọ ọrụ. Onweghị no single, asị m no single person na our village na-enweghị ewu, na-enweghị ọkụkọ, na-enweghị mbụbọ. Our village, no single person, no single, nke ọ nweghị single one. Okay, that means there is no single person no hungry. Enweghị single person in our village without goat, without fowl, ọkụkọ, and without farm. No single person. Every family nwere factory, which my father owns 2 factories. My father nwere 2 factories. Enweghị onye na-enweghị factory, enweghị onye mma na village anyị na-enweghị factory. No matter how little, no matter how little, o nwere ihe ọ na-arụ, nwere ihe onye ahụ na-arụ wuti aka ya, o nwere ihe ọ na-arụ wuti aka ya, arụpụta ihe ọ na-eri, kama ọ wụrụ efama, ọ na-ete mmanya, ọ na-agba nta. E meriri ihe onye ahụ na-arụ wuti aka ya, handmade, ọ na-arụ, o ji abụ uru. Mgbe ahụ amaghị taizi, afụbeghị m taizi. Mgbe ahụ enweghị ike ị na-aga n'ụzọ fụ taxi ebe na jitazi emegị bicycle. Onye enweghị nwanne ibu taizi enweghị onye ga-abara gị, because onye ọbụla nwere bicycle. Onye enweghị bicycle, nwanne moto na-aga na moto na-agbafa, bọọsụ ndị na-aga na bọọsụ ndị na-agbafa, mana ndị ọbụla na-aga ana m ebu bicycle si be anyị jee ihe ọma, si be anyị jee ụmụ ọwa. Ịhapụ m sef eburu m bicycle si village anyị na-arụcha, ana m eji ụkwụ si be anyị na ihe ala, si ihe ala ọlụ were ụkwụ jee ihe ala n'afọ tikwe. Ịhapụ m ewere m bicycle ana gwogwo, gị nke a na-akọ dị ya. Nwanne obodo mmanụ aṅụ mgbe ahụ ọ ihe anyị chọkwara, because we are witness. Nwere ike ụmụazị kịta ha amaghị na enwere mgbe n'Igbo dị mma. Nwanne enweghị na Ghana City mgbe ahụ city ịga city ọ ndị ajụrụ ajụ na Ghana City. Ihe ọ na-akpọ city ta mgbe ndị ochie ndị ajụrụ ajụ na Ghana City. Na Ghana City emegịnị ọ village bụ ebe ọ na-amatụ na the only few people bi na township. Even ndị bi na abroad na-abụghị that is ndị ebighị village, ha biri township ha ebikwe, ha na-akwa agafe Asaba. Township ha agafekwa Asaba. Ọkwa Ọnịcha Enugu Ọgwụna dati area ahụ ọkwa ya nwekwana abroad. Ndị abroad ndị abroad ndị ọkwa Ọnịcha ọkwa 20 minutes 25 minutes to village, ọkwa ya abroad. Nwanne ikwu Lagos bụ 90s ka o bidoro. Lagos unu furu ekwu na 90s ka Lagos, this migration to Lagos and Abuja started. This nonsense destroy our land all 90. I say na-eme democracy. All this democracy, government of the people, okwa ya butere nsogbu na Igbo. Ewesiota all the whole investment na nna ha niile mere isota mee ya abandon na Ghana City, ebe ọkụ na-enwu n'elu, onye ọbụla na-agba hapụsisie all the whole farm, everything. Mgbe ndị ewu ata mmadụ igu n'isi, nwanne ewu ata anyị igu n'isi. Sọsọ ihe anụ anyị na-eme, this Igbo heritage will rescue you and your children, nothing else. Ihe ọsọkwa onye anya ka I'm not interested. Anytime ọbụla if you dobere contemplate be your mind with useless information, when you have a problem. Ịma ha na-eche ịrahụ ụra, all those things i chere in the daytime will come in your head before you sleep. Ọ ịnụbeghị ịmaghị na eche ịrahụ ụra, nwanne oke ị na-eche echiche ahụ mmadụ kpọọ gị oku na ichefu datịrị na-eche. Gwazienụ ma ọ bụrụ na ị nwere contemplated mgbe ahụ ị na-achọ ịrahụ ụra, you are recycling those information, recycling them so that it go store very well in your system before ịlahụzie. But ị gasị ebe a
nọdụ na grupu dị iche iche na-akọ nọnsensị asị gị na spirit ji wee mee nka nke nwa ji wee mee nka nke nwa ji wee mee nka. Nwanne, at the end of the day you will run. At the end of the day you will run. Ị gaghị abụ enu, ị gaghị abụ anụ, ị gaghị abụ anụ enu, ị gaghị abụ anụ ana, because ihe a na-agwa ha bụ system. Ọwụhụ systematic education. A na-asị gị spirit mee nka, spiritual education, spiritual mind this, mind that. Mind gịnị ka a na mind? So nwanne, nwa bekee nọ sinsi, China nọ sinsi, all of a sudden ndị Africa marazie mind, mara iwa awakening, marazie this nonsense, nonsensical nonsense. Gịnị this mind, gịnị ka mind bụ n'ọnụ bekee? Ka m na-ajụgodi ha, jụgodi these people what is mind in English. N'afọzikwa n'Igbo jụọ ha what is mind in English. Jụọ ha what is awakening in English. Awakening kere hop in English. Jụọ ha what is knowledge in English and what is spirit in English. In English language. Nwanne, here anyị na-edili with systematic Igbo education based on cultural ideology, based on culture, the philosophy of life. Anyị na-edili with the concrete something so that you will hold on something. Ọ bụghị anyị na-akọrọgbago ebe akọrọgbago ebe asị spirit asị ha, spirit asị ha, mind asị ha, mind asị ha, awake asị ha, awake asị ha, ọlahụ ụlọ asị ya, ọlahụ ụlọ asị ya. Bụrụ ihe anyị na-ekwu maka. Anyị na-ekwu based on ọdịnala Igbo, anyị na-ekwu based on omenala Igbo, anyị na-ekwu based on ntọala Igbo. What based on base. Ihe anyị na-eme, we give life to those dead words. All those dead words na-afụ ntọala nwụrụ anwụ, we give birth to it, we give life to it. Ihe na-afụ ọdịnala nwụrụ anwụ, we give life to it. Ihe na-afụ omenala nwụrụ anwụ, we give life to it. So ndụ ka anyị na-enye n'ihe ndụ, we give ndụ to it. Simple, because these things are there. Ọ abịa na akọrọ gị spirit asị gị, spirit asị gị, ọ na-ekwu otoro gị Bible nonsense. Kedu ụdị rubbish that? Enweghị ebe eji eje. If you like, you be in 100 million group, you are wasting your time. Nwa bekee don't do like that. Nwa bekee, a mason can be a mason for life. Go and ask. Mason remains mason for life. Illuminati remains Illuminati for life. Templar remain in Templar for life. Because once you combine those informations, your mind begin to get problem. That is why in university they tell you to choose a course. Because if you choose more than one course, at the end of the day, ndị Igbo anaghị achịrị aka isi agaghị n'ọnụ the same time. No, anaghị achịrị aka isi agaghị n'ọnụ ofu oge. Ọ naghị eme. Once you combine the informations, one day you have a problem. You have what we call unstable mind. John Joloko nna m ose John Joloko atụrụ nwa agbọghọbịa na-ewe nne ya iwe. A na-atụ gị John Joloko ihe ga na-atụ gị. So ọ kara gị mma na iji n'oge nwanne anyị egwuo na mmiri ukwu gwuo mmiri nta. Ihe anyị na-ahụ out of experience, because anyị achọghị ka ụdị ihe a mee gị. Ọkwa na ịfụnanya anyị fụrụ ndụ anyị. Enweghị ihe anyị na-agaghị eme because anyị ji information, we can do them. All these things anyị ga-eme, ọ bụrụ ego anyị ga-eme nwunye. Both in West, both in Africa, we can be richer than rich. We can be richer than rich based on what we have. We can be richer than rich. Ana m agwụ na eziokwu, both ana m ekwu ya, go and ask. We can be richer than rich based on what we have. But to the pains of our people, because I ghọtara their emotions. All the emotion but the problem. We understand the emotion of our people. That is why we sacrifice our time, everything. You make sure our people ndụ ha na-ebi, then come out from it. It's as simple as that. It's as simple as that. Ọ ihe anyị na-eme here. Ọ bụrụ ihe ọzọ. Onwego mpọsa anyị pụtara ebe atụrụ nye anyị ihe. Because of that. Mgbe anyị nara ụlọ nite. Onye asị gị nye anyị. Ị na-akwụrụ anyị ụgwọ online anyị ji ekwu okwu. Nyere anyị ọnụ gotere mmiri nna anyị. Mmiri jụrụ oyi, ọnụ gotere mmiri. Onwe nyere m ego goro mmiri. Mba, ka ṅụọ mmiri ma ọ mụ ji ego ngori.
so ụmụ ibe aga m eje ka m mpụ outside negharịa anya ọkwara mmadụ ka mbụ ka mgbara anya m Christmas. Onye ọbụla, if you are with us, we are with you forever and ever. That is how we do our thing. You know the how with us, we can never break apart because we are bond. We deal with the element. We work like cells in a human body. We bond with those people who are ready to bond with us, and we separate with people who want to separate with us. We work as chemical. So above and I may understand the chemical reactions. We follow the steps of this chemical reaction. One day we don't give a fuck. We don't give a fuck. We only want better and the best for our people who believe. The believe ones, they believe, no. Those ones who believe that Amadioha is the judge and we judge and we ever judge. And Amadioha is the knowledge and we be and we ever be. All those people ka ị chọrọ n'ihe anyị na-eme. Ọhụ ndị ọchọ ngaloko. As long as you are with us, we will be with you forever and ever. If we suffer with you in the time of rain and when the sunshine come, we will bear the fruit of your work. It's as simple as that. Anyị anaghị ekpuchi afọ ime aka ebe. Anyị anaghị ekpuchi afọ ime aka. Here, ndozi ọdịnala anyị anaghị eme mmadụ ihe ọjọọ, and we can never ever. Because I believe in justice. Nwanne Igbo amụkwu nwanne njide ga-agbawa nga m. Ịghọtago onwe ihe m mere gị ime m ihe ọjọọ nwanne gị ajụ ese if I catch you nwanne nta ntị gị nwere ntị gị taa ya n'oyi. Anaghịkwa m eme mmadụ ihe ọjọọ. I can never try. I never even think of ihe ọjọọ with you. But nwanne arịkwere m nso kọwara m nonsense. I don't like it. Anaghị m like ime mmadụ ihe ọjọọ, so anaghị m like ebe a na-emegide mmadụ. All this time mmadụ na sacrifice all because of na I like him otu esi emegide ndị be I don't like it. And agaghị amabasịbara gasị deceive baby because of condition ga-adịghị mma ntibere gasị. Why? Nwanne ama m ihe mmemme ngwa gị na ụna apanye m ego nri ego na gbafuo. I know what to tell you. Ka ọ na-atọ gị ụtọ na-atọ gị sweet sweet. Nwanne ama m ọrụ anụ ọfụma ọfụma. Ama m ọrụ anụ ọfụma ọfụma. Ama m ọrụ anụ ọfụma ọfụma. I can do ọrụ anụ gbuo ọfụma ọfụma. Ama m anya ọrụ anụ. But nwanne, that is not the solution. All fake. Because it's your memory. Do this in memory of me. Is festival, is feast. Ọrụ anụ feast. Do this in memory of me. Ịchụ aja is nothing but memory. Ịchụ aja means memory. Simple. So anything ọbụla sacrifice ma goat ma nkịta ma oke ma ọchịcha is about to keep in memory, to keep information. So mgbe ọbụla m take serious ana m edeceive gị. Onwe ọchara amaghị na Jesus Christ anwụghị n'elu obe. Ị na-achịgwa na Trump amaghị na Jesus Christ anwụghị n'elu obe. Ị na-achịgwa m. Are you telling me that Trump amaghị na Jesus anwụghị n'elu obe? But Trump na-ebu Jesus n'isi. Ndị ụka ndị nkịtị na Nigeria ga-asịkwa na hey, if Trump can say Jesus, who am I to say no? Ndị Africa will say like that. If Trump can say Jesus, who will say no? Yes na. So ị na-achọ ịgwa na Trump amaghị nkezi okwu. My brothers and sisters, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m. Do this in memory of me. That is to show you this is all about memory. It's all about memory, to keep information. Onwe mgbe nso na-emene, I've never said that. Onwe mgbe ntị ga-egbu na oge egbu na-ewu. But ihe ahụ ị na-akọ hụrụ ya. Ihe anyị na-emere that in memory, to keep the memory going, to keep the information going. Simple as that. Onwe mgbe eji eme igbusi ya ọkụ anụ ihe isi denu da achịkọ. Because ọkụkọ wee ọkụ nkọrọ, there is no light. Ka ihe ga-eji aka. Ebe na-enweghị ọkụ ịma na compass ka ị ga-use. If absence of light, you can only use compass, knowledge. Absence of light, use knowledge. So ọkụkọ bụ na ọkụ ụkọrọ, there is no light. You can use. Igbu ewu bụ your character. That is because of na the life descend. Now you have to go up.
turn ọ dị ewu na ifu na ewu nwere isi triangle ya kpọdoro isi naanị, then turn the triangle upside down, upside up, turn the triangle, turn ọ isi ewu ahụ were mpi edebe naanị, ifu na the thing we go up or pyramid. Turn ọ dị isi ewu or pyramid. Onye ka na-asị gị gbuo the ewu because ihe na-enye gị nsogbu bụ na your spirit kpọdoro isi naanị. Isi na iji isi eje ije iji isi eje ije, onye maka a na-ekwu na turn ọ isi gị ahụ iji eje ije kpọdo ihe n'elu ide na ịpụọ ndụ. Ọ ihe a na-asị gị about ewu. Osiite ahụ a na-agwa gị ihu osiite ọ nwere ụkwụ na-atọ, mind, body and soul. Ịfụhụ ya dị, ịfụ ikwe na aka ọdụ, ikwe na aka ọdụ, ịfụhụ ikwe na aka ọdụ eji agwa ịba, ịfụhụ ya dị. Kedu ihe na-achọ? A ga-egbu ewu, a ga-egbu ọkụ, ịwụrụ nwa sịrịsịrị ga na mmiri si na ihe a na nwere ihe ọ na-eme. Na biko na-adịzi na aka ụdị akụkọ ahụ biko. Ka anyị were ndị as cultural festivals period. Ịchọ igbu 100 igbu, echi igbu 20 igbu, mana mara na ihe ahụ just festival. Feast is a feast. This is a feast. Nwere kwe moto ize na ihe na-esiri gị ike, nyema ihe na-eme gị iji ịgba afa ruo na nke dibịa, ọ sị gwara ọkụkọ were ewu were nkaja tere na mmiri na emesịa ihe na-eme gị ana nwanne ị ga-abịa hia sị m na ndị erie gị white, ị ga-abịa kpọọ m na fonu sị m nwanne ejego m na nke dibịa 20 ha gwa m decent na emechago m ihe bekara ebe, you will tell me try cha ya, don't worry, mesịa ya. Ọwụ na ị naghị eme based on festivals, ị naghị eme about the feast, na ị na-eme na ọka iwee ka ihe na-eme gị kwụsị, ịbago mmiri moto ndị ochi ezigbo moto ndị ori ka ị bịara nwanne. O nwere ihe a na-akpọ ego oke ọcha ụba. Ndị dibịa wa ọcha ụba, ndị dibịa wa ọcha ụba because n'ọnụ Igbo dibịa bụ alchemist, discover, ndị na-ediscover, meteorologist ka ọ gara akpọ ha gịnị, ndị a na-eme weather forecast, ịghọtago, projectors, those people who can, ndị nwere ike ikwu ihe ga-eme na future, ndị ga-agwa anyị political strategy anyị ga-eme, scientific strategy, discovery, ịghọtago. Ọ dị ndị a kwesịrị ị na-emere anyị. Ọ bụghị ụjọ ọsọ isi mmadụ gaa na mmiri mee nka na tia 120 na 30 naira 200 na 1000 naira, nonsense, because the name there would be which is the master, Abia which is Levite. Mgbe ọ bụla ifuru bịa means Levite, ọbịa Abia Levite. O nwebe a na-akpọ Amọbịa Levite. So all na this Levite, the only thing that they can give us as masters bụ ị na-eyi anyị egwu with nkarịarịa, ị na-eyi anyị egwu with ọgwụ. No, this thing ha ga-enye anyị nwanne, let them pack and leave the land. Ọwụ na the only thing ndị a nwere ike inye anyị as masters, master of future, na future anyị ga-adị n'aka these people. Nwanne ọ gaghị work like that. They must prove. Ndị China did the same thing. China come together, ndị dibia ndị China come together to develop medicine for their own children to cure sickness. Indians do the same thing. Today anyị na-aga na China and India to buy medicine and to treat ourselves. Shame on us. Ihere begbuo anyị ka ọ dịba na onwe.